Ndewonu ndị ikwu, ndị ibe na ndị enyi, unu anọdụla n'ụbọchị taa. Ama na ahụ siri anyị niile ike. Ọ bụrụ otu a, ka uto na nsọpụrụ dịchara Chineke bi n'eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ustadị Mmakụrụ n'Obi, onye nkụzi asụsụ na omenala Igbo ka unu na-anọ n'oge awa. Ngwa ka anyị gaa n'ihu, ndị ọma njem ọnụ. Ọtụtụ mgbe ka anyị na-ahụ ụfọdụ ndị mmadụ na-anaghị ekwe enyere ibe ha aka n'ihi na ha anaghị anụ asụsụ ha. Onye ugwu nke a na-akpọ ndị Awụsa chọrọ enyemaka bịakwute gị n'ihi na ị chọghị inyere ya aka, maka n'ihi na ọ naghị anụ asụsụ gị, ị gaghị enyere ya aka. Naanị ndị ị kwenyere inyere aka bụ ndị na-anụ asụsụ gị. Ọ bụghị na ọsọsọ asụsụ gị ahụ ka ị na-anụ, na-anụkwa asụsụ ọzọ gị na ha nwere ike iji kparịta ụka nke ha nwa na onwe ha maara. Mana n'ihi na ha anaghị anụ asụsụ gị, jiri maka ya ihe ahụ ha chọrọ, ị gaghị emere ha. Ọtụtụ mgbe ihe anyị maara anyị anaghị ekwe ka onye ọzọ mata ya n'ihi na onye ahụ abụghị onye na-anụ asụsụ anyị. Sọọsọ ndị na-anụ asụsụ anyị ka anyị na-ahụta ndị kwesịrị ka ihe a na-eme maọbụ ihe mmadụ ma maọbụ ihe ọmụma ka ọ bụrụ ndị ahụ ndị ga-ama ya. Ndị na-anaghị anụ asụsụ anyị ekwesịghị ịma ya. Agwa dị otu a jọgburu onwe ya. Ile anya ga-ewu mgbe a na-enwe nzukọ mba ụwa, anaghị asị onye na-anaghị anụ asụsụ bekee bụ English language na ya bịakwana. Onye na-anaghị anụ asụsụ ndị mba France na-asụ nke a na-akpọ French ya bịakwana. Onye ọbụla ndị na-asụ asụ nke ha na-asụ, ha niile ndị na-anọchite anya ha na-abịa ọgbakọ ahụ. Ihe niile e kwuru ebe ahụ, onye ọbụla n'ime ha na-anụ ya, na-agbanyeghị na ọ bụ asụsụ bekee ka eji bụ isi asụsụ eji wee kwuo ihe ahụ. Anaghị asị unu abịa na ma ị na-anụ asụsụ bekee abịakwara. Anyị kwesịrị ilekwasị ndị anya were ha dịka ihe ịma atụ. Onye ọbụla na-abịa ọgbakọ ahụ mụta ihe. Kedu ihe ọ ga-eji eru anyị n'aka? Ọ bụrụ onye na-anụ asụsụ bụ onye dị mma inyere aka, onye nke ọzọ na-anaghị anụ ya, egbe burukwe. Chineke kere eluigwe maara ihe o ji wee mee ka anyị niile hapụ ị na-asụ otu asụsụ. Mana onwe mgbe ọ sị ọ gwụla sọsọ onye na-anụ asụsụ gị ka ị kwesịrị inyere aka. Onwe mgbe Chineke bi n'eluigwe kwuru otu ahụ. Ile anya, mba ụwa ụfọdụ na-enyekwere mba ụwa ndị ọzọ aka, mana anaghị anụ asụsụ. Sọsọ otu asụsụ ka ha na-anụ bụ okwu bekee nke ụwa niile na-eji enwe mkparịta ụka. Kedu ihe ọ ga-eji eruzi anyị n'aka? Onye nke asị m na ya bụ nwa afọ Igbo, n'ihi ọ bụ nwa afọ Igbo, ọ gaghị enyere onye nke na-anụ asụ Yoruba. Onye nke Yoruba sị agaghị enyere gị aka maka na ịbụ onye Awụsa. Mana ọ bụrụ nwanne ya nwoke ma nwanne ya nwaanyị bịara, o nyere ya aka n'ihi na onye ahụ na-anụ asụsụ ya. Ị chọrọ enyemaka na o nwere ihe ị na-achọ n'ụlọ ọrụ dị iche iche nke ndị gọọmenti nwe. Iru ebe a, onye ị hụrụ nọ n'oche bụ onye na-ahụ maka ihe ga-enwe ike nyenwuru gị aka na ihe agburu gị jee ebe a. Iru ebe a, ịkpa ha agwa dịka ndị obodo ya. Ọ bụrụ ndị nke a na-emere ịmakpu, ahụnata gị dịka onye na-enweghị nsọpụrụ, onye na-enweghị nkwanye ùgwù. Ha na-atụ anya ka otu ahụ ndị obodo ha si eme ka onye ọbụla ga-abịa n'ụlọ ọrụ ha, n'ime ụlọ ọrụ ha, ga-akpọ ụdị agwa ha. Mana ha echefughị na ha esikwa n'obodo ha gaa obodo ọzọ, maka na onye ọbụla nwere ụlọ jee n'obodo ọzọ chọta ụlọ biri. Onye amarakwa na ọ bụ onye mbimbi. Ị nwere ụlọ na Kavanchan, ị gaa na Sokoto biri na-arụ ụlọ, mana ụlọ ị nwere na Kavanchan ndị ọzọ bie anahụta gị dịka onye nwe ụlọ, nna nwe ụlọ. Mana akwa na ebe ahụ ibi uwe onye mbimbi, onye nwekwa ụlọ a na-ahụta gị dịka onye mbimbi. Ya mere, onye ahụ ibi na nke ya ịhapụrụ obodo gị bịa, hapụ ụlọ gị bịa, ya sịkwana gị na ị gaghị ebi n'ụlọ m n'ihi na-anụ asụsụ mụ na gị abụ. Kedu ka ọ ga-adị gị? Kedu ka gị na mmụọ gị ga-adị? Ọ ga-adị gị mma n'obi? Ị gaa chọrọ enyemaka gaa n'ụlọ ọrụ na-abụghị ụlọ ọrụ onye obodo, onye na-anụ otu asụsụ gị na ya na-asụ otu asụsụ nọ n'isi, ọ sị na a gaghị enyere gị aka n'ihi na gị na ya na-asụ ofe asụsụ, na-anụ asụsụ ya. Kedu ka ọ ga-adị gị? Onye ahụ gwa gị na sọsọ ndị ya ga na-enyere aka gwụ na ndị na-anụ asụsụ ya, achọghị onye na-anaghị anụ asụsụ ịbịarute nso maka enyemaka. Kedu ka ọ ga-adị gị? Ọ gaghị adị gị mma.
o nwere ihe ị ga-akpọ, o nwere ihe ị ga-asị, o nwere ụdị okwuru okwu ọzọ nke mụ ha na-ekweghị ikwu oge m na-ekwu okwu ihe a n'olu bekee. Ọkwa otu ihe a ka ị ga-akpọ isi ga-asị na onye ahụ achọghị m ịkpọ ihe aha ahụ, maka na ị ga-asị na onye ahụ enyeghị gị aka maka na ị naghị anụ asụ, iwughị onye si obodo, ịbụghị onye steeti ya. Ọ bụ otu aka ahụ kwa ka ị ga-esi mara na onye chọrọ enyemaka bịakwute gị na-agbanyeghị asụsụ ọ na-asụ. Enwepụ ha n'asụsụ na-abụghị eji kparịta ụka bụ nke a na-akpọ English, nwere onwe pụrụ iche gị na onye ahụ kparịa ụka. Onwe ihe ọbụla butere ya n'ụlọ ọrụ gị, hapụgodi ma ọ makpuru gị n'ala dịka ndị obodo unu si amakpuru unu. O kelere gị ekele dịka mmadụ si ekele ibe ya. O nwere ike ochie kwuore gị na-ekele ahụ ihe gosi na ị karịrị ya, ma ọ bụ ihe gosi nsọpụrụ. Kedu ihe ọzọ iji chọọ ka onye ahụ makpuru gị ala? Ma ọ makpu ha ala, o mezubeghị omenala. N'ihi ọmakpughe ala makpuru gị ala ka ndị be unu si amakpuru ndị mmadụ, ijiri maka ya gade ya aka, ị gaghị enyere onye ahụ aka. Ịpụta isi na ndị dị otu a enweghị nsọpụrụ, ndị dị otu a enweghị nsọpụrụ, sọsọ ndị si n'obodo gị ndị nwere nsọpụrụ. Ụdị dị otu ahụ adịghị na mmanụ, ọ baghị uru. Ọ gaghị abụ sọsọ ndị si obodo gị bụ ndị kwesịrị ka enyere aka. Ọ bụ sọsọ ndị obodo gị, ndị si obodo gị, ndị na-asụ otu asụsụ dị ka isi asụ, bụ ndị kwesịrị ka ha mara ihe ha na-ama ha mgbe ha bịara n'ebe ị na-arụ ọrụ bụ ụlọ ọrụ na-eme ka mmadụ mara ihe ọ na-amaghị. O kwesịghị ịbụ sọsọ onye gị na ya na-anụ asụsụ bụ onye ga-anọ na mkpa enyere ya aka. O kwesịghị ịbụ sọsọ onye gị na ya na-asụ otu asụsụ ga-abịa n'ọdụ ahịa gị bịa ka ọ zụrụ ihe, iresi ya karịa ka i si eresi onye ọzọ, n'ihi na onye ọzọ bịa, onye ahụ anaghị anụ asụ mana o nwere ihe ilu ji akọrị akụkọ. Ya bụ na ọ dị otu ahụ, gịnị kpataziri enweghị ihe idere sị ndị na-abịa ebe a ego m ahịa abụkwa sọsọ ndị mmadụ ha na-asụ asụsụ, onye na-anaghị anụ asụsụ dị otu a ya bịakwana ikwu onye ya nụ ka ndị mmadụ bụ onye lee ya anya, ọ gawa chọọ n'ebe ndị nke ọ chọrọ onye ga-elesi onye na-anaghị anụ, chọọ onye na-elesi onye na-anaghị anụ asụsụ nke ya, hapụ n'oge, ị gaghị emenwu ya. Ebe a na-agba mmanụ eji anya ụgbọala, ị na-ahụ ọtụtụ ihe a. Ebe a na-ere nri, ịbịa n'ugwu Hausa, onye ugwu ga-eresi gị nri n'ọnụ ala ma ịsụ asụsụ ya, ma ịsụ asụsụ ya, ịnọkwa na nke gị, ịnọ na nke gị. Ị bịakwuzie sụwara onye Igbo ole gị anya, o nyere gị aka sị na ịbakọ nwanna maka gịnị na ịsụrụ asụsụ ya. Ịsụkwara onye Yoruba asụsụ nke ha, o nwere ike ha ebelata ego ma ọ bụ ihe ọ ga-enye gị, ihe ọ ga-eji atụnyere gị ihe a ga-akarị ka ọ na-atụnyere ndị ọzọ na-anaghị anụ asụsụ ya. Kedu ihe ha ji asụsụ na-eme? Asụsụ dị ire agwụcha na asụsụ onye ọbụla ga-eji enwe mkparịta ụka n'etiti onwe ha. Ọ bụghị asụsụ nke ahụ a mụrụ gị n'ime obodo gị, ebido na-anụ ya n'ọnụ nne na nna gị, were ya too na-asụ ya. Ọ bụghị asụ kacha mkpa, maka na asụsụ ahụ agaghị enyere gị aka ma ị hapụ ebe ahụ a mụrụ gị wee gbagote ebe ọzọ na-abụghị ebe a mụrụ gị. Ihe a bụ ihe m chọrọ ka anyị niile ghọta. O nweghị ebe anyị ji asụsụ nke onwe anyị aga. Asụ nke onwe anyị ga-adịrị ndị anyị na ha na-asụrịta ya, mana agafere ndị anyị na-asụrịta ya, anyị were mee gịnị, anyị atọgbọ ya. Sụọ asụsụ nke onye ọbụla nwere ike iji wee nwee mkparịta ụka na-agbanyeghị ebe onye ahụ si maọbụ ebe onye nke ọzọ si. Asụsụ ahụ bụ okwu bekee. Asụsụ ahụ bụ nke ndị bekee na-akpọ banal English maọbụ pidgin English. Asụsụ ahụ ka anyị ga-eji wee nwee mkparịta ụka pụrụ iche. Iwu abụọ na ọ bụ asụsụ nke gị ahụ nụrụ ọnụ nne gị na nna gị iji wee kunie ka a ga-asụ, okwu wee nwee isi. Debe ya ebe ahụ, ị na-aruo gị na nne gị na nna gị sụwa ya, gị na ụmụnne gị sụwa ya, gị na ndị ikwu gị na ibe gị sụwa ya, gị na ụmụnna gị na ụmụnne gị unu sụwa ya. Mana ịgafe ha na be gị, pụta ebe ọzọ, ịma na ọ bụghị ndị be unu nọ, nne na nna gị anọghị ebe ahụ, asụsụ ha na-asụ, nwee mmasị ịsụ ya, soro ha sụwa ya. Unu na-asụ asụsụ ahụ, ị maara ndị soro ha sụwa asụsụ ahụ, ihe ọbụla ha ji asụsụ ahụ na-eme. Ebe ọ bụla ị na-anụ ya, ị na-aghọta ya, soro ha na-asụ ya, ka unu were na-emekọrịta ihe niile wee na-adaba. Ọ bụ ya ihe m na-ekwu. Iwu abụọ na ọ bụ asụsụ anyị ka anyị ga-eji na-agagharị ebe ọbụla. Asụsụ gị ahụ ị na-eche na ọ bụ ọkaibe, gịnị ka iji wee mechata n'obodo gị? Ichee na asụsụ gị bụ ọkaibe na ọnụ n'obodo gị,
apụtakwana ebe ọzọ ịchọ ọrụ, apụtakwana ebe ọzọ ịchọ enyemaka. Nọ n'obodo gị ka ndị obodo gị nyere gị ụdị enyemaka ahụ ị na-achọ, mana ị na-ahapụ enyemaka ị ga-enweta n'aka ndị obodo gị na-enweghị uru ọ ga-abara gị, dịka iji wee mee gị ka ị bụrụ mmadụ. Gbagote ebe obodo ọkụ na-enwu n'elu, obodo mepere emepe, na-achọ enyemaka ahụ. Were asụsụ ị maara na-abụghị asụsụ nne na nna gị na-asụ, ịhụrụ ha na-asụ, ewere ya gị na ndị ị na-arụ ọrụ na-akparịta ụka, gị na ndị chọrọ ihe n'aka ha wee na-akparịta ụka. Gịnị mere iji eme otu ahụ? Ka ị wee nweta ihe n'aka. Kedu ihe ga-emezi mmadụ chọsie ka o nweta gị ihe n'aka? Ọ ga-abụrụ asụ gị ka ọ ga-asụ, ọ ga-amakpuru gị ala dịka esi amakpuru ndị obodo unu si amakpuru onwe unu. Mmadụ kelere gị ezigbo ekele, sụrụ gị asụsụ ị na-aghọta, o nweghị ihe jikọrọ asụsụ nke gị na asụsụ nke onye ahụ. Unu were asụsụ ahụ unu na-anụ wee nwee mkparịta ụka, ya bụrụ azụmahịa were zụọ azụmahịa, ya bụrụ ibinye aka n'akwụkwọ n'ọrụ nke a maọbụ nke ọzọ, unu binye ya. Ihe kacha mkpa unu na-anụ, unu nwere asụsụ ji eme mkparịta ụka, unu na-anụ ihe onye nke a na-anụ ihe nwanne ya na-ekwu, nwanne ya na-anụ ihe ọ na-ekwu site n'asụsụ ahụ na-abụghị asụsụ unu, mana ọ bụ asụsụ eji eme mkparịta ụka n'etiti ndị mmadụ na ibe ha. Ọ bụ ya bụ ihe na-ekwu, ka ha bụkene na asụsụ anyị, asụsụ nne na nna na-asụ, hapụkene asụsụ nne na nna gị na-asụ. Asụsụ ahụ ewepụtara anyị ga-eji na-akparịta ụka, ụwa niile ewepụtara ji akparịta ụka. Ebe ọ bụla ị gara ya ka ị ga-ekwu onye gị na ya nọ, onye ahụ ị chọrọ ka o nwee ihe ị chọrọ ka o mere gị, onye ahụ anụ ya. Ebe ọ bụla ị na-anụ asụsụ ahụ, okwu agwụla, were asụsụ ahụ mee ihe ọzọ mmadụ chọrọ ka ị mere ya, enyemaka mmadụ chọrọ ka ị mere, were asụsụ ahụ. Ọ ya bụ na ụwa na-aga, maka na ọ bụ ihe ndị nwe asụsụ, ndị wepụtara asụsụ ahụ, ọ bụ ebumnobi ha. Ọ gaghị eru gị n'aka ọkụ anyụọ, ọ gaghị abụrịrị onye ma, maka enyemaka niile na-enweta abụ sọsọ ndị ma, ndị gị na ha na-asụ ofu asụsụ. O nwere ọtụtụ enyemaka ị nweta na-abụ site n'aka ndị gị na ha na-asụ ofu asụsụ, ndị na-anaghị anụ asụsụ gị chaa chaa. Ị naghị ahụ onye na-anwụ n'ụzọ sị sọsọ ndị obodo m bịa nyere m aka o, ndị na-anụ Igbo bịa nyere m aka o, ndị na-anụ Yoruba bịa nyere m aka o, ndị na-anụ Awụsa bịa nyere m aka. Onye ahụ na-eji asụsụ ahụ nke a na-akpọ olu bekee na-ekwu ya, maka na ọ ma na ya ewere sasa asụsụ ya na-ekwu. O nwere ike ndị na-agafe ebe ahụ asị oke ọ dị mma, ebe ihe ọ chọrọ ọbụla sọsọ ndị na-anụ asụsụ ha bụ ndị mmadụ agha aga ebe ahụ. O nwere ike onye ahụ esi ebe a bụrụ akwụkwọ, mana onwe ha na-eme otu ahụ. Ị ga na-anụ ewere okwu bekee, please come and help me, somebody help me. Iji gị na-ekwu ihe a, ọkwa ka enyere gị aka ka ị ghara ịnwụ. Ọ ya nwere ihe ahụ anyị na-ekwu. Ka anyị nwee ntụle uche, ka anyị nwee ọgụgụ isi pụrụ iche, wee maa na asụsụ a mụrụ anyị n'elu ya abụghị ebe ọ malitere, abụghị ebe ọ gwụrụ. Asụsụ onye ọbụla na-anụ na-enwe mkparịta ụka, ọ bụ asụsụ abụ asụsụ kacha mma. Ọ ga-adịrị anyị mma ka emesịa na Eke, Orie, Afọ na Nkwọ, ihe ọbụla anyị na-achọ bụ ihe ọma Chineke ga-enyezu anyị ya, mana anyị emekwenye nwanne anyị anya ụfụ. Onye Chineke mere ihe ọma, ka anyị sịrị onye ahụ ṅụrịa, ka anyị nwee obi ọma ebe onye ahụ nọ, kelee Chineke. Chineke ga-emekwara anyị nke anyị, eleghị anya nke ọ ga-emere anyị ga-akarị. Ọ bụ otu ije ụwa dị, ọ bụ otu ihe ịwa si aga. Ngwanụ, otu a ka ọ ha m n'ọnụ. Ụbọchị nta ka chụọ na Owere nchi, ka ọhịa dịwa ka enwe ama. Daalụnụ.